Unu ndewonu ndị Igbo be anyị. Ndewo ndị Igbo be anyị. Sinifa ekene m unu. Ekene m unu. Sifa anyị bụ Igbo anyị abịa. Anyị bụ Igbo anyị abịa. Igbo Class World. Igbo Class World. Dị ijenu, na-ene anya ndị be anyị, na-ene ihe anyị ga-egosi unu mbọsị taa. Ihe a bụ ihe Adanna be anyị sere anyị. Adanna be anyị nọkọta sebu ihe a o wee masị anyị, anyị si ka anyị gosie unu. Anyị gosie unu ka anyị gwacha unu afọ ya. Adanna be anyị ọ bụ artist, ọ makwa ese ihe. Adanna bụ scientist, Adanna bụ ihe niile. Ọ bụ archaeologist, Adanna bụ architect. O nwere ihe ọ mara eme, na ihe ọ na-ese, na ihe nwa ji aka ese. Ọ nọkọta asebe ihe, ọ makwa mma o, na enyi ọ maka. Ọ mara mma, nwecheche kọlọ ọcha, ihe dị iche iche. Ihe a kịta, o nwe mbọsị o sekwa Biafra flag, ọ na-ama nweli esevu. Ofu mbọsị mma abịa gosie unu, ọ nọkọta sebe Biafra flag. Mana mma egosie unu, akwarago m ya. Taa anyị ga-ekwu ụmụ ihe niile. Agịdịgba nwa. Kedu ihe bụ ihe a? Bụ sun n'oyibo, na-enye sun. Kedu afịa n'Igbo? Tinye mkpu agịdịgba nwa. Anwụ. Kụọ n'aka. Nwa amakwala ihe oke nwa. Ihe a bụ flawa, na-enye flawa. Kedu afịa n'Igbo? Na-enye flawa. Oke nwa, kedu afịa flawa n'Igbo? Ilu na-eto eto. Ilulo na-eto eto. Oke nwa na-eto eto. Ilulo na-eto eto. Oke nwa, mana o nwere afa. O nwere ezigbo afa. Kedu afa flawa n'Igbo? Flawa. Ihe a bụ akwụkwọ nri. Akwụkwọ nri. Itekweli obele, mana anaghị ata flawa ata. Flawa na-egbu mmadụ. Flawa, o nwere afa n'Igbo. O nwere afa n'Igbo. Oke nwa. Okereke. Kedu afa flawa n'Igbo? Agịdịgba nwa. Ị mara afa flawa n'Igbo? Amara afa flawa n'Igbo. Kwuo n'okoko. Kwuo n'okoko. Kwuo n'okoko. Onye bụ afa flawa n'Igbo. Kwuo n'aka. Unu mere ọfụma. Agịdịgba nwa. Kedu mkpụrụ obi? Mba. Ihe a bụ ọrọ watermelon bụ ire. Ọkwa ihe bụ watermelon na-enye. Ọrịa ka Adanna be anyị si na-enye watermelon na-enye ebu. Kedu afịa n'Igbo, papa? Mkpụrụ osisi. Wow! Mkpụrụ osisi. Kwuo n'aka. Ọ bụ mkpụrụ osisi. Ịma anyị amarakwa afa watermelon n'Igbo, maka ndị Igbo enwere mkpụrụ osisi a. Enwerie. Mana ọ mkpụrụ osisi. Nna ochie. Ịmakwala ihe rinne. Kụọ aka ọzọ. Ngwa. Oke nwa. Kedu ihe bụ lightning? Ọrịa. Ihe bụ lightning. Ka Adanna lightning. Ifuru ya. Lightning. Kedu afịa n'Igbo? Oke nwa. Egbe igwe. Tinye mkpu, papa. Egbe igwe. Agịdịgba nwa, ka ebe ị na-ejezi. Isi na lightning bụ ogene n'Igbo. Egbe igwe. Kụọ n'aka. Egbe eluigwe. Kụọ na egbe eluigwe. Ndewo. Agịdịgba nwa. Ihe enunwa bụ heart. Kedu afịa n'Igbo? Heart. Kedu afịa n'Igbo? Obi. Bịa nso wee nụ. Obi. Kụọ n'aka.